Gịnị nọ gị n'aka? Achọrọ m ka nsogbu anyị na-enwe anyị na Rufus ogbe ike bie taa. Nara m ihe. Ịza bụ m ajụjụ m jụrụ gị. Sị gị, gịnị ka echi? Ụwa apịa. Were ya tigere n'ime ya ka o rie nwụọ ka mmadụ nwee ike nwee ezumike n'ụlọ. Were. Ya, ị chọrọ ka m nwụọ. Kebụna otu ị chọrọ ọnwụ Rufus nwee ya, ọ gịwa na-eri ya. Ị ma na Rufus bụ oke mbe. Mbugere ya anya, ọ ga-asị m dese ya n'ọnụ m tupu ya na-eri. Yesu m, ịchọ ka m nwụọ. Nwambise. Onye isi. Ka obodo dị. Onye isi, ịma na mgbe ị kpọrọ ezinụlọ gị tụkwa South, anyị pasakwa n'ogbe. Mana ogbe ị batara, ya ịma na fim ga na-emezi. Mana ife ọ bụ nnụ, abatago m. Mana n'anya, ịma etu a mbata afọ, ọtụtụ ife ka njigasị bata. Ọtụtụ onyinye dịgasị iche iche ma ekwentị o ma nke a na-akpọ maikrofon eji akụ egwu na ikodi etu a ị na-enwere anwụrụ ihe ndị a niile ka m jisi. Mana ofu ihe ka m chọọ ka ị meelụ m mee ka nwata nwaanyị amalụ na nchọrọ ya ịkpọtalụ m ya enye m ihe onyinye dị iche iche nke kachasị nke ntinye ego n'ego ụgwọ ọnwa gị. Ị na-aghọta? Onye isi, ịma na nke a ọ ga-enyekwa ajọ nsogbu. Amakwa m ka m ga-esi tinye ọnụ n'okwu a. Nwa ngwa ama na-enye nsogbu, na-enye ajọ nsogbu, nwa na onwe m ama m ụdịrị nsogbu nwa ngwa na-enye m ka esi m kpọtaziere gị. Onye isi, amazighị m ka izi were kwenu nnọọ onye ndị i wetere m ugbu a mana salarị m ụgwọ ọnwa m na-achọ ịrakọgbu ya na nwa ngwa. Onye isi, enwe ka okwu a dịkwa. Nwambise. Onye isi. Onye kata obi ọbụlụ dike. Ịchọ ka m kọlụ ife anyị gba na South. Na ka m gwa gị, ọ bụrụ ife ụmụazị. Na ifu na ego na-eme na-aghasịsị ego ifu na etu a ndọrọ ka akpati. Ọ bụrụ ife ụmụaka. Ị na-aghọta? Mee ka ọ malụ na mụ achọrọ ya achọ. Ị na-anya ị ga-afụ na ezinụlọ m enwere nke na-ebe afanchalụs obodo oyibo nọ na South na Igbo. N'ezie n'ime ebe m nọ na ntụ oyi na ife niile. Ọ na-apụtazi ọpilo ka m ga-ejidezi aka. Aka ngwa gị, gwa na mụ achọrọ ya achọ. Mee gị mma, nwa gị arụ. Nyegasịa gị ekwentị dị egwu ụmụ ife ị ga-eji na-eme nwa big boy. Ịghọtago? Tinyekwuali ego na ego ụgwọ ọnwa gị. Mana ọ bụrụ na ime nkwa nke ahụ, ọrụ mụ na ya agwụgwụkwa ahụ. Ị na ụgwọ ọnwa gị eme afọ. Maka afọ m ka m ga-esi nwere onye dị ka gị nọdụ na-ebibigharị aka. Azụkwa Nwambise ka ebu. Mee ife were akọ na uche gị mee ife nke oyi ife. Nwatakịrị ga-eje gwasa arụ ịnọdụ na-asị na ọ bụ ekwe ikwetali ya. Nwambise na-anụ ihe m na-ekwu. Jee kpọta nwata nwaanyị ọ ya. Ihe mere dị o ji bee onwe ya. O nwere ihe mere m ji gwa Rufus n'ihi iwu mmajibido n'ọnụ ama anyị. A sị na onwe ihe mụrụ gaghị eme. Chief, ihe mụ nwa na-ekwukwa n'ụwa. Ihe ọ bụla ị nọ ma ọ bụ ihe ị hụrụ gbasara nwaanyị ọ bụghị eziokwu. Nwaanyị ụkwanụ nwa azụziri azụzi. Ilekwa ya anyị ga-ama na azụziri ya azụzi. Ọzịna ya agwa dịka nwa ajụrụ ajụ, ọnwụ nwaanyị ka ọwụ. Nke azụzụ na azụzụ nke m dere anya nga. Achọpụtara m na ị chọrọ imebi nwa. Mana agaghị m anọ n'ebe a na-ele gị ga-emebi ya. Mba, ọ ga-emebi. Daddy, ọ
obi onye mebiga mu imebiga ihe ọwụla gbasara nwụla ga-akpọ m obi ọnwa gị nwa na-emebi ugbu a ma ihe gara aga nye Rufus mkpọkọrọ Gateman ahụ ikikere si agwa m ụkwụ otu ọbụla shi masịrị ya obi onye mebiga ihe ọwụla ga-akpasu m obi ọma o obi mebiga ya ya wụ otu isi gị si n'ụlọ ga-aga agbara ọdọfụọ ihe na-eme m n'okporo ụzọ a na-akpọ m oku a na-arụ m aka a na-ebi m ọnụ a na-eme m ihere oche chọrọ ya mba ọ ga-enwe isi ihe a na-eyikọrọ n'ụwa ọhụrụ a penguin clothes penguin clothes ihe ụmụaka ibe m na-eyi aga skuul chọrọ m ire efe ndị mgbe ka aga skuul kwa ụmụaka ibe m chi ama ọchị na dadị aga m ewelugwu ya ọ dị mma ihe abụọ chere gị n'ihu ugbu a họrọ otu iyi efe dị mma isi ahụ gị na-agakwa akwụkwọ lara ịgbara ọtọ nọrọ n'ụlọ họrọ otu ọ gwụrụ nwambise oke mgbalile isi m n'ọbọ ga-ngharịa ya egwetasịala ihe niile ga-evi ya m ọ ga-abịa ịhụ m ga-etowe ihu n'ụzọ ahịa eke ọ bụgịrị mere ndị ihe ọ bụ abịala m ibere ya ndị ihe ọ bụ ogwetasịrị ele ihe wụ ndị ihe ọwụ futere bịa weta n'ịbịa livere akwụkwọ site n'ihi gị ka ọ ga m ji sizie salarị m mba maka ihi gị ka ọ ga m ji lee me ihe ọma niile oche South Africa wetara m ya sizie ese ma m na-akpọta gị bịa ọ ga-enye m ya bịa mgbe ị na-iburu gara m otugo bịa buru ya ọgwụ eke m ndị ile otu ọ bụ hee Chineke ekwetala na ha ọjọọ wo ọbịa mbụla oteela ọ gaghị lewara m anya n'ọnịcha ọ bụgịrị motelo lewere gị anya n'ọnụ chi motelo lewere gị anya n'ọnụ chi ihe m na-abịa mgbe nwa ngwa arịọ gị ha ka arịrịọ biko mere m ebere ee ọ bụ eziokwu na ị gwara m na gị na ụmụ nwoke ji nwaanyị enweghị mmekọ mana because of salary ma ọga m siziri ma ihe niile ọ zụtara m from South Africa o siziri biko chite maka m gị na ọga m nwee mmekọ ka m ike nwere onwe m o tele m tawara ahụhụ a o tele m rụwara ọrụ nwoke ahụ gị hụpụ anya sị ma ọ na-awa oge bịa m na-akpọta ọ ga-enye m salary lekwe mgbe ụfọdụ ya pụta ya gbachie ego sara m ganụ na-eji ọgwaka m onye m sita ga-emekọta ha wit nwoke nji nwaanyị Chineke nna agaghị ikwe ha ọjọọ Rufus nna m pụtasị efe ndị a oge eberele na mgbagbo Chief ịgara ihe nọcha na kpọ shọpịn Chief agara n'ụlọ ahịa n'ihu na ezigbo efe ebe ụmụ efe chọma Jizọs na-eji agụ egwu ụmụ efe chọma Jizọs ị hụrụ ya lin nkume ha na Baịbụl ndị ka ị gụrụ nna m biko eze madam kwuoro onwe gị nke wee isiokwu efe ndị a enwere ihe mere ya lekwe ya nwoke onye ogekwene gịnị ma na-ahụ ụtọ gị ị hụrụ ya Chief kewe ya ị hụrụ akwa gị na-ewe ụdị efe gị n'iyi agazi skuul ị hụrụ ya ezigbo efe isi butik Daddy so efe mgbe eke kichọrọ m ire na-aga skuul ọkwa ya efe iberibe kichọrọ m ire na-aga skuul ọkwa ya mụna ekwukwuli mgbe ike ọzụta dịkwe na-efe Chief gara họwa nnọọ họwa họtachara gị ewu mma nwaanyị a na-apụta iyiri ya nnọọ gị na-aga ebe n'onwe gị nwa lọrị lele ya ọgwụkwala m ụka mefukwa ọnụ gị ahụ ebe ha ọgwụkwala m ụka ahụ nye iberibe dịka gị ọgwụkwala m ụka ahụ nne efe nwere ihe o mere elake ya bụrụ na o buru ibe eshepụta ya eshepụta enwere ndị na-ahachitu efe ka ọ were ahụ gị eshepụta na ya mụ na achọ m gị na-agbasakwa Rufus ọnụ mụnwa na-adị ezu efe ndị a ị ga-eyi ha gbam na-agakwa m eyi ihe a n'ụlọ ahụ Chief ekwuchana ya a metere gị anya pụrụ ahịa ebe a zụrụ ya Frank Boutique
Frank Boutique no dikere izuli efenga izuli efenga Frank Boutique no na smart o moto ya bọrọ o Gabriel na mgbagbu ọnwa egwele ka atụrụ aka mgbe onye hụrụ nwatakịrị ya bụrụ ụta aka ike paka agakwa skuul aga skuul nna anaghị onye gara skuul aga na asị ifo jos na-eme ndị ọka nwere ọdọkara satifiketi ya ugbu a chifu gara kpotere gị aka akwa ka mụ otu ị ga-esi hapụ gị nke chifu kpụsụtara gị yiri ụmụ mpeteri yi na-eyishi gị akọkwana gị taa gafee jos afee ebe mgba ya efe na asụ aga m agwa gị na enwere m target nwatakịrị gị ihu ya mgbe ụlọ ịhụrụ ya ihe mgbe ụlọ ịhụrụ ọgwụ ụtọ mgbe ụlọ ịhụrụ ọgwụ ụtọ eyi efe mana ọgwụ ụtọ chief ewere n'igwe kpotere gị akwa ka m hụrụ ị ga-awụsa nke chief yiri ike gị yirikwere ike gị taa rasịrị ga were ya ịwa ya mkpụrụzi na-ewu bọtaflai ma ọ winch bịa gherezie gị n'elu bịa gba gị ka lakwukwu ifere m aga m agba gị ka odu inyo bịa gafee mfe atamaka gị ama aga zụtakwu mgbọ nke chief zụtara ụmụ 10% dị na-enyokiri ya ọzọ bịa gafe ha ọzọ bịa gafe ha Mam sila manu ni resiri m na ụtọ ya adịghị mma. Manini ka mo nem resiri. Manini ka m ji ụkwụ m na-abụ kpasịkpa ahụ gaa n'isi ala mgbaga ga-ebute ụtọ ya adịghị mma. Ọ na-ọbụ ka na-echọba likọta nwụ. Ha abụghị mbịara nga abịa m nga na bi isi abịrị. Anọọla m na ngwa ama m nwala ngwa ka ihe ihe. Ha abụ ụtọ mmanụ nri. Ụtọ kemgbe nkwụ rere ere. Ya mbụla he mbịara nga gbuo omuli iji nyeghachi m ego ahụ m nyere m iji nyeghachi m ya nga gbuo abịa m nga na bi isi abịrị. Manini ka m Hey, Chineke nna le. Manini ka m gara m ji aka m labụ ga evuta. Lọta ya adịghị mma. Ma gịda nga na ada asịla m gị n'ahụ ikpe ego. Mgbe adịghị ya mabụ manini kwanụ. Desi ihuru ọchị n'ihu m. Ọ na-echere abịa nwere igi. Agbata bụ n'ichiche. Hey, batakwanụ bịa bele ewo. Ịbịara isu m ohi na shedi m. Kamali ohi na izuwa m ohi nga na gbolu. Ndị manini m. Ma m na-ahụ ego manini legorela gara nne ya egwere ga-etecha mmiri rakpọrasị aka lebere nga na ebe narị m ikpe m ohike gbatakwanụ ohiwo ọbụghị ebu ee m na-arịọ ego ha zụrụ azụ ọ bụ ohi na ọ bụ saa nnegbo na ọ bụ ohi. Ee, anụla m ihe kwuru. Aga m abụji oge na-adịghị anya biko nweta ụlọ mgbagha ọkụ ka m were nwa ya ọkụnyekwa ọkụ ahụ nkwenyecha agha ma bịa ịnụla ọ dị mma lezie n'anya biko ịnọ kemgbe na-akpọkọchịa gị gịnị mere wee ihe gara nnọọ n'ime ahịa n'ime akwa niile nọ n'ime ahịa ihe agwụla gị gotere nwaanyị efe ndị mgbe ka isi nwaanyị hụ yiri gawa skuul ka ụmụachi bịa chịwanye ọchị kpọwazie ya nwa mgbeke chief aghọtagazi m ihe ị na-eme o aghọtazikwana m ihe na-eme gị o dozi m anya a sị na m nwere nku ma m efeliela ihe na-ewute m na ma mụtara nwoke a sị na mụtara nwoke bịa zụọ ya otu m siri chọọ m zụcha ya wụrụ anya bịa lere ị gara na-agwọta ihe m na-ekwu ya kekwentị gị na nwa gị nwaanyị iwu ọwụ na m dore n'ezinụlọ a ga-adị ụta biko dore m ya chief ị na-akọwazi na ọwụzi m meziri anyị ji anya mụtaghị nwa nwoke ekwa ọwa wụghị ihe ị tinyere m n'ime ka m mụpụtarala gị ekwe m ihe ọzọ geje were aka ka gị na anya ọzọ lee ka m gwa gị
iwu ọnwụ na ndụ n'ezinụlọ a otu ahụ ka ọ ga-adị etu ahụ ka ga-esi wedobe agaghị agbaghị agbaga emeghị m efe mena ibe anọrọ nga gobe agụ bọsụwa ekpurugara elu ekwurugara ala mana gị lecha anya gị na nwa gị ụnụ si na kunu kara gị ime unu gị isi nga akwara ngwongwo unu Chief, what are you going to want to go? What are you going to eat here? We are sending back home again. Then also put one engine. I can't get I saw one back here. Why should you go to the popota? Organization no loud, you won't match be an actual. And I guess some Namamu one wicket. Oh, I will get what I mean, one wine, I'm one. What am I getting here? ihe ahụ ihe derele chief biko ihe jụrụ m chief amagazin gwa chief ịma m mmepe ọnụ gwa chief ihe kuku onye na-ekele na ihe a na-arụ ogeghị nwa ahụ obi iri ihe unu chiri orichana na kitchen Chimnayọchala m ị na-aga ịgwa ha kwa Chimnayọla m gị abịala m agbaghara m agbaghara m ọ mgbaghara m yes ọ na-agba na bịa mụ ọ arụ na mgbaghara ọ na-amara yes ọ na-ayọla ayọ agbaghara m mana unu ga-emegide m ihe ọtụrụ m chefuo mgbaghara cook na onye na-ekiri ichi na onye werezi nga a na-eshi nri were mara nga a na-akwa iko ọ nsọ mgbaghara echekwa m anya ayọla gbagharazikwa naanị enwere ndị wụ ha mecha mmehie ha enwe obi si Chineke gbaghara nke gị ụmụ agbọghọ ibe gị a na-asa emeka emeka nke gị ndị elu nga a na-ebi okwu ka nọ bie gị imere nwa ọnwa gị mere did you work for me? Unu ga-ewetara m anụ ọkụkọ Chineke egbukwa egwu unu nwere anụ ọkụkọ nke na-asị m ochi m chifo maka na ọgbọ nke chief ihe m na-egwu ewu anụ ọkụkọ anyị nwere ọkụkọ anyị nwere ya mana ọ maka chief ka ederele biko ederele ya chief nke chief nwanne unu buteziere ya chief ka ngwazi otu ndị anụ ga-akwa iko mba aga nhaziri ya ngwa haziere ya unu hazie gị tiri m ya tiri m anụ ahụ tomato ịbacha gị biri m ya ụgụ na kọrị tigre m ya ncha akpụrụakpụ tigre m ya ihe a eleghị ha na-eji shi ịsam ntụchazi ịsam gụnwa onye ọkwa iko ga-ebịa butere m ya na depatmentị m shi n'otu sanam boxers Allora, I'm going to change. I'm going to have a lot of people. It's your papa. More. Emilia. I'm going to be again. No later on, you get again. Okay. Emilia. You better up. Ahora está la ley.
Organ nigga. Bube fresh time. Yes, sir. I'm coming out the way by you to me. Yes, sir. Chief some the hair. Le Chinese no, le tire no goes. Le open he betrayed them. Up I go on, I live the up I he betrayed them. Yo hapa kinga boke tawa muta. Ino ga yosu gaje wore boxa si an ro gaga je wore gesa. Oni amadu de mu. Le ko ni me chege. Gawa no si so, ge me ni no si gi me. Icho ko ge personal chief. Hey, Rufus, you shall I? Abrogiru Rufus ka brogegini. Zusu no gitiro gochi no. Konyi berebe bia ba pere geta. Why, Oma? I come about peggy tabo. Area will 2 key grad and I got school over Chowala. Even get on a toilet, I come about peggy gate. Muna gito yin shina de bia ba pere geta so. And when you go when I got to Frogon. And you she young mad. Onye kumbe chief nekube. Ide na akwaza with the puff and the cane quick on you could. Iri akwa wanya agro egwu a. Helinu kume kegoro. I got in the gazeta ya. I got in the gazeta ya. Isho to Mary na Magdalene. Omomodu kwege ba. Oh. Welcome to the room you want to walk around. Or Pepper cannot go forth. Chief, we're queer, man. Ewa hono na oku. Hey, you. Go. Ricky, you come here. Hey, what can you be? Hey. Aso what I'm right here, somebody. La bangune ke asan ba nan cincin mun kamun mo tin she yiri hen no ni me class ma de nyo mo e ra ga mun to shiga mun ga ma ko bua no ya ma ta gi ni ko ko afra ha bo re be to we na wa ga chibo na ika na-eche echiche gbasara Rufus n'ọnọdụ ya n'ụlọ. Ndị mere m eche, ka otu mmadụ ga-echi biri n'ụlọ biri n'ụjọ n'ihi onye iberibe a. Ọ dị ka m ga-eme ihe n'ụdị nke m owu. Aghọta m n'ụdị ilu nke ụdị nke gị. M ga-aga yọọ madam, gwa ya eziokwu. Ọnụ chief n'ekwentị ya, gwakwa ya eziokwu, ama sọ ga-agbaghara m. Hey! Ebelebe. Ese gịnị? Bịa, obi m. Ejụọ m ọfụma. O dokwara m anya na ọ dị ka isi na-akwado inye gị nsogbu. Bịa, ka ihe kpatara ị ga-eji chọọ dị iche ya? Gwagodo ihe m ji gaa iche ya. O jidere ebe a na-amị ọnụ, gịnị wee mezie? Enwere ihe o ji iji gosi si ohi ihe o ji jide anyị. Anyị memechi ọnụ ụlọ hapụ m aka, amaga jekwa eziokwu, ihe agwụla m ike n'ụlọ ahụ. Ese gịnị? Ihe bụ omenala n'ebe
biko mmadụ Chineke kere nwe ike iri otu gafee ihe a. Rufus, mụnwa ka isi otu agwa okwu. Mụnwa ka ị na-agwa okwu. Biko bịa gbapere m gate ka m. Madam, asị m enwe onye na-arị otu ushi m ga-agafe. Gwa ọgwanụ mmadụ mrịa nwa gị mrịa gị. A na-ekwu maka nwa gị nwaanyị na ọ na-agba ụta agafe, gị nwa chọkwa ịgba ụta agafe. O nwere ike chi mma gị kwukwu ga-abịa ya iri mpete eri wụrụ ụmụ ihe yọrọ ayọ na ụmụ ihe nwụrụ anwụ yu yọrọ ya ka ji akwa yu yọrọ ya bịa nga. Madam, achọrọ m iji so ebe ọga lash azụ. Madam lash azụ. Madam just lash azụ ka anyị emeshọ ga-emeshọ. Rufus, ihe na-agbasakwala m. Madam, ị nọ na-asị agbasakwala gị. Lee ka isi gị na-akọ na Rufus, agbasa m. Nwambise, kedu ihe nna anụzi? Onye isi, ihe a m gwara gị ugbu a otu o si mee. Nwa ngwasị m na ya adụgo isi, ya eforogo ntutu ya taa site mgbe ya wụ ụmụazị na ya enwe ike inwe mmekọ n'ebe nwoke lụrụ nwaanyị nọ. Na afụkwa nwoke lụrụ nwaanyị mụọ ụmụ na ya dị gboo furu ntutu ya taa na ya na nwoke lụrụ nwaanyị iji ụmụ enwe ike enwe mmekọ. Enweghị m na-akọfọrọ nwa ngwa. Gwacha nwa ngwa na isi South lọta. Gwa nwa ngwa na ọga m na-eti eti. Gwa nwa ngwa na ọga m tiri ije ego asa ya ahụ. M na-akọ ya dịka ebe a na-awụ mmiri n'okwute. Nwambise, ya awụ agwara m ife ị ga-eme jee kpọtara nwata nwaanyị. Iluzi ebe a gwa bịa na m anụgo nwunye mụọ ụmụ. Onye isi mba. Ebe otu m ga-esi kpakwa n'ụdịrị agwa ha na-eme eke eko. Onye isi ana-eme eke eko. Nwambise dị ka m mkpa ụdịrị agwa ahụ. Mkpa ya gị pịa mechigbu ụtarị. Lezie ya ka m gwa gị. Ịmara ife ga-adị gị mma bụ ije kpọtara m nwa ngwa. Si ya na m nwere ego a ga-eri eri. Ịmakwa ife nji na ego mmabute. Mee ka ọ ghọta na nwunye nna ụmụ m na fanọsi obodo. Fanọsi out na-atụkpọrị. Ị na-aghọta ife na-agwa gị? Ịkpọta akpọta m ebe a. Ọ bụrụ na ị mere nke a ka m gwa gị nke bụ eziokwu. Ọlụgo ego ụgwọ ọnwa go ife niile bụ onyinye nata onwere nke ga-eluzi gị aka. Ị ga-esi ebe a gbara aka pụọ na be m. Onye isi amakwara m ife kama na ọ nwa ngwa adịghị ekwe. Ada asị ndo. Onye isi eweli iwe na-achịkọ ọ na ọ na-amapụta nwa ngwa ị ga-achụ m n'ọrụ. Ada asị ndo.
asị ndo ebido n'isi ese ada asị ndo asị na ndo ebido n'isi ọ bụ na ị kpọtara nwa ngwa chefuzie ife gbasara ọrụ ya ma ego ụgwọ ọnwa ya ma ife niile ngụkọtasịrị ebe a ka ọ ga-awụsa onye ọzọ ga-abịa nọchi anya ya ị na-amụ ife ka ife bụ na ebore nwa Mbaise ị mụrụ na ndị Mbaise na-enwe uche ya onye isi m sịrị ala gị ndo ebido n'isi anaghị asịbụ ndo na ị ga-ewere akọ na uche banye nwatakịrị ime banyere ime dụkasị anyị na-asị m kedu ife gbasara anụ nwaanyị anụrụ ife ego ka ọ ga-eli nwata ka nwa ya arụ imeziri nke anwa ngwa ma ọ bụrụ na etu a ka ị chọrọ isi wee kwụsị ọrụ rapụkwuo ma nke ịlụtara alụta onye isi anụgo m ihe ikwu ka ada anụ ndo ebido n'isi ya amasịzi na gị ndo asị ndo ọ bụrụ ife ụmụazị iji a na-akọrọ ya ịkọ ada asị ndo buru ya n'obi isi na ana ndo ọkwa n'isi ka ị ga-ebido anụ ọfịa ị ga-ejaja gbasasịa nwatakịrị gasị gị anụgo nwa ịchọtakwa nwa Mbaise ịchọtara nwa ị na n'elu m onwe m bọọlụ nna ekiri biko ọ chakpọmola mona ịma ihe m ji achịga na ọ ga-akala gị mma na ịnọ ime moto nga chenji akpa gị iri mmeri amaka gị kos Gateman nzuzu nnu werela adoma gate akwụfugo ụgwọ ọkpọrọ bịa hụ gị kpere na eje rịpọtụ ọla nna gị ana ịmala ha omilere mme ishara gị nchọrọ m iri mmeri amaka ọkwa ya ọnwa m mewere shu anụ nga akwụ kwụwashicha ya isi fụmaka Amaala m na ọ gaghị abịala ibibi di ya bụ na mebi akpọta m ma ebe arata m ta ọ bịa arasịa m ọnụ isi Chineke na-agaghị ikpe ọ bụrụ isi bịa nga n'anya ya tụkpakpa ahụ bụ na chọwa ihu ebe ịchọwara azụ ga-agwa isi ala ọgwa ka m onye mbụ nwa mgbe echi nwa mụrụ amụ nwa ndị isi ala ngwa agaghị ịnọkọta nne ya ọnịshi m ya arasịa edenhe m degwa gbolu mgbe ọmụọ ka ị na-agwa ka enwe onye ọzọ na-agwa ka ihe mere na iji bịa ị ga-eche m anwụọ tupu gị elie m mgbe m bịara ebe onwe ihe m akparịrị m gị enwe ihe m kwuru ndị otu m ga-eji ahafụ ga anwụọ bifo m ada elu aga m ili bifo ga ada anwụ ọ bụrụ na ha isi bịa nga na gboo mgbu site ebe kọrọ m otu ụgbọelu ji gbara gbagoola elu bịa efeda towe ihu gboo na mgba ọla Kolinis Ejiofọ. Madam. Kwe mana ndụ mmadụ niile nọ na-esu n'ụlọ adịghị n'aka. Nke pụtara na onye ọbụla ị chọrọ igbu, ị ga-egbu ya na-atụfughị oge. Madam. Okwu anyị na-ekwu na-agbanwejukwa m anya. Madam, ihe mmakwa wụ amụrụ m ka esi esi nri ma nke ndị ọcha ma nke ndị Igbo. Mana abụrụkwa m onye na-egbu mmadụ.
ngwa ka nkọwara gị ihe m na-ekwu. Adakụ gwara m na Rufus jidere gị na ya abụọ ebe unu na-eme ihe dị aṅa. Rufus ekworozie maka ya kamgbe ahụ wee na-emegide unu abụọ. Ngwa achọrọ m ka mmegide ahụ ka ọ kwụsị taa. Ọ dịkwana onye ọzọ pụrụ ime ya na-abụghị gị. Mama ihe ịchọrọ ka mme ike niile dị gị n'aka. Ị nwere ikikere ime ihe ọbụla ị chọrọ ma ịchụ Rufus. Biko ama m ihe iji akpọnye m n'okwu a na-agbasa m. Biko nke wụ eziokwu na okwu a gbasara gị. Nwale ihe m chọrọ ka ime. Achọrọ m ka itinyere Rufus isi na nri ka o rie ya nwụọ. Chief agaghịkwa anụ ihe ọbụla gbasara gị na Adakụ na ntị again. Ị ga-emenwe? Ife mụ na nwa Mbaise na-eje eje. Kedu ife mụ na nwatakịrị a nwere ike ije seta m asa nwa ngwakwa? Eche m na ndị Mbaise nwere ife nakwa na-eji akọ na uche fe ya eme ife ka ọ pụta na o nwere ike ọ bụrụ na nwa Mbaise na-atachakwa nwa ngwa ahụ. ele nnọọ ihe m ji shikote n'ime ụmụ nwaanyị niile nọ n'obodo enwe nnọọ onye ọzọ bịa ọga m hụrụ na-awụhụ mgbe nwa ngwa nwatakịrị kwara nwebeghị m na-emefu bịanụ ka gị na ọga m yi anụ ka m lee ma m enwetanụ salarị m nwetakwere ihe ọ na-eji egotere m na South Africa onye nke ahụ ekwechiri ọkwa m ji aka m tinye onwe m na nsogbu. Ewelu m na-egwu egwu were mmemme ife ọ maazị na mụnwa bụ Italia. Ibe eziokwu maka ekwugo m onwe ka o si sụgharị ọnụ sị m na nyanwagodo nyama ife ya na-afụrụ nwa ngwa. Nwa Mbaise Nwa Mbaise kere bọt ọkwa na m matara akara m ịgwa nwa na ebie nwere onye ndị ọga m na-azụtara m ya lọta South Africa. Nwa Mbaise ehie na m sa asị m na mkpọ gị gwa gị na esichara lee ya ahachirịrị m gị ume gị sị ka irie ya. Akwụrụ m aka nnọọ wee shie ya. Ịgbalịala ọ dị ka ịgba nnọọ n'ọgụgụ m. Ịgbalịala chere ị na-egwu itule ya ọnụ. Lepụrụ dị iche ama m ishitere ya. Ma mgbe m tiri ya ushi ya ma mgbe m tiri ya ihe niile m ji wee shie. Akwa mụa ana m eshi n'ihe ya mụa na-eshi ihe niile na-eri mgbo mụa erukwele na akpụ amakwa m na na-ala igwe na-akpagharị adịghị mma na mere m ji shire gị nka. Akwụrụ m aka nnọọ shie. Ngwa ị ga-egwu tutu ya ọnụ ị ga-etest ya mana just wunye tu ya n'ọnụ. Mmịasị just ofu ngaji a otu ya ọnụ. Mba ọdụ ọgwụ dọkịta nyere m ọ sị ọ dị ihe ndị a mpagha m n'ọnụ na ọ na-enye nsogbu na ọ ga-arụ m afọ. Rie nri ya. Ma bene, ma non è mai che non è proprio via. Ah, che via, ma è che Rie.
ihe m si gị rie nri achọghị m ịkparị gị elote mụ na gị esi rigotu ya gbutu ya ọnụ gbutu ya ọnụ na ihe a bụ mkparị biko achọghị m mba si eriele m akpụ iriela akpụ eriele m akpụ olote m ga-esi eri ama gbawa gị isi na si eriele m nwa ya nwa gbawa ndị okpokoro isi aga m eji ndụ m nwa iyi ma hụ na ị lara n'iyi na ụlọ nga ị na-agbawa okpokoro isi ị batara jụọ ajụjụ jụ ihe mere na ahụ onye iberibe m nọkọta ụgbọ m sị m ga-agbagbo ya o mere gịnị ga-eji agbagbu ya maka na ị nwere egbe ijiri egbe na-atụsasụ mmadụ niile nọ n'ụlọ a ọ gịnị ezigbo ajụjụ lekwa nri ya onye a were ọgwụ were nshi tinye ya ka m rie nwa olee otu isi mara na etinyere ya nshi olee otu isi mara na etinyere ya nshi madam nsogbu anụ ngwa ọ ga-eri ya bịa ada buru ya pụọ gbe ya nkịtị m hapụ ya shi ahụ pụọ ihe obi m na-agwa m uwe ihe na-eme m gwara madam na onye tiri m ọgwụ ya madam ana m ekele gị n'ọgwụ ugwu ka isi bịa n'oge bịa gbatara anyị ọsọ enyemaka mana asị m ka m gwa gị na Rufus kwechiri ọ jụrụ iri ya bụ nri ọ sị na ọnụ m ga-ederiri ya bụ nri tupu ya nwa rie ya Kọlenis Ejiọfọ ọkwa mụ chepụtara echiche enwenu ka m ga-esi wee hapụ ya ọzọ Ada ngwa bụrụ nri etinyere isi jee wufuo Ejiọfọ ihe m sị ka ngwa ya na Rufus jụrụ iri nri etinyere isi apụtaghị na ị ga-agba nkịtị madam ọ bụ hala ihe gbasara iti nsị na nne aka m adịghị ya madam maka Rufus mma ga-ekwechiri na ọnụ m ga-ederiri ya bụ nri madam mmemme tie ọnụ na ya bụ nri ozu ahụtara na ụjọ atụla gị tụkwasị obi ebe m nọ o nwere ebe ọzọ m si agbata ịma na anụ gbaa aja ọsọ agbara aja egbe atụkwasịra m obi na adam iji ya ụjọ atụkwana n'oge ebe m nọ iji ya a ga-anụta iji ya madam ndewo ya na-agwa anya nkịrịka nwụrụ anwụ bịa gafee na geeti m ahụ ma m na-eji ihe n'ebe gbagbo mgbere mgbagbo jikwu isi Chichikwana mma na ebe zuzuru gị mere gị nnọọ ka ewu nkakwụ gbapere m gị taa so ekwe ndị na-aga skuul gị pụta ekwe ndị wu ndị na-aga lekchọ okpokoro onye dịka gị ị na nwa skuul na-aga skuul na-ete shampoo isi ihe otu ichiche chọm tupu ga-esi nga pụọ aga m asacha akpa gị ashị ka ị tụrụ atụrụ m ashị gbapere m gị taa ka m gawa skuulu mụ na chimepe akpa gị one more step na akpa gị pieces amụsụ nwoke zọhie ụkwụ na gị ya bịa na ITC Park zọhie ụkwụ nye m akpa m zọhie ụkwụ na nye m akpa m nye m akpa m nyekwa m akpa m ka m gaa skuulu jidere m ka m sacha akpa jidere m egbe jidere m ya agbakwala m ya Rufus nyekwa m akpa m ihe otu ichiche ịchụ m n'ọrụ Rufus nye m akpa m ihe otu ichiche ịchụ m n'ọrụ
ihe onwe fekọ akwụkwọ break ka m ga ihe Rufus ne maka chere shoe no exhibit number 1 no chere Rufus ne kwa maka mo ka ọrịa na mere mistake Rufus nye kwa maka m nye maka mo ị ga-ehi ehi ndị ka ndị ka na-eyi pantị eyi ị ga-were ebe ọga nwoke shansham dị ka na-eji mgba aka akpali elu ị ga-ehi abụla ole ka ị gara ime ihe mere n'ihe ahụ ezibit Rufus ne makwa enweghị Rufus ne kwa makwa mo gị ga-agwa nne ka nwoke esi ịsa ya mmiri ya na-eshi ụhụ ha esi ịsa ya mmiri Rufus ne makwa okay chief ga-anụ ya mba chief Rufus ne makwa chief ne makwa iru m nso na mbe iru ha na m nso na ịhụrụ otu esi ebe aka oyibo ne makwa mo ebe ga m nso gosi ga okay aga m nwa gị na-ekwu na enwe m ngwa chief ko ngwa kọkọ nwa ya Nga agbara igi. Ọkụ ịhụnahịa m gwara gị agwara m gị nabilata Rufus ike inyere ya gị jụ ugbu a Rufus ewerere egbe tụwa nwaanyị kwaso ya iko isi gịnị na Rufus lara ada nwaanyị kwasị ya iko n'ike n'ụlọ ọ kwasoro nwaanyị iko ọkwa ịhụnanya m gwara gị mgbe m gwara gị ya ikpe hụ ịhụnanya ugbu a ọkwa ịhụrụ gị Rufus nke bụ na ịghọrọ nkịta tara ọgwụ anyere n'olu enweghị ihe nwere ike ime n'elu ụwa m tọrọ gị asị iwere ihe gbasara ezinụlọ gị tinye m n'aka si m lekọtawa madam anọ nga mụ na anọ nga ndị mụ na ha na-eje ozi ga-agwa gị na ha na-atụgide m asị mechie ọnụ sị gị mechie ọnụ gịnị ebubo gịnị chief egidere m ya n'ihu ọnụ ebe ọ na-akwa mụ na Lisa iko n'ike ọ gwụchala ya ego jọọ onye mkpocha na nzacha chief ọ wee eziokwu eji m anya ma abụọ wee hụ Rufus arụrụ ala mgbe ọ na-akpọsị ebere madam iko n'ike akpọrọ m nwaanyị kebe ihe ga-emeli aga njekwa n'ochi ite ka ọ bịa nyere m aka ọ gwụchala mụ na Lisa egbucha onye mmadụ ọ gwụchala ya echi m n'elu ya fọpụta ya mkpi oke mkpi ọjọọ obere madam ebezila ada o gbuchala ya egbu ada ebezina akwa onye tofuru nkịta ọkpụkpụ hafụrụ ya na ndị mmụọ ọkụ ama m ihe m ga-eme chief enwe ihe ọbụla ị chọrọ ime biko mee ya ngwa ngwa mana ihe ọzọ ị ga-agba mbọ hụ na Rufus ga-ehiriri n'ụlọ nga ruo ọtụtụ izu ụka ka isi jụọ ya oyi and ọ ga-esikwa n'ebe ahụ laa anyị achọzi Rufus n'ụlọ madam ka ị na-ekwu iso ọtụtụ izu ụka mbana onye a ga-ehi na nga ọnwa ma 59 opekata be chief ọnwa 12 chief
ya wee kwa mmadụ iko n'ike o gbuchara ya egbu ọ na-abịa mgbe afụcha ya chief o gbuchara ya mechie ọnụ onye ga-ekwutere m ọnụ onye ga-asatara m anụna m ihe n'okwuru mụ awụ chief Ojukwu ihe a mere n'ụlọ m aga m amalị ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ unu agụela m ede ha fụrụ na m avara Rufus sigara m n'ihu fụọ ọ sị gị pụọ ịnụ ihe okwu enye pụọkwanụ sigara m n'ihu pụọ sị gị pụọ unu agụela m ede ha fụrụ na m avara ọgụ awụ nke m ebekwala nyawa arụ ada n'ọnwayọ afọ akwa ihe bụ omenala ebe omenelu echi dị ime o echi ebuka nwata eteto were ọgọdọ nna ya jụa ikuku fee nsogbu ga-adịkwa hapụgodo ihe ị na-ajụ ka ihe mere gị n'ihu mama ndị mere ha rọbara chief ọrụ ha tegidere m asho na ị mere gịnị na mụ dinara nwa chief hei azụgbakwa ihe ọjọọ ekwensu ọ ga-erere ya gị di na nwa chief mbanụ ama m ihe ị pụrụ ime na ihe ị na-aga emeri onye kwuru ihe ke chief ọ nọkwa ya chief na ya ka ekwena ihe o kwuru maka ihe a mama otu o si kwuo okwu ọ dị m ka o kwetechara na m mere ya mama ụzọ ole ọzụra m ofu na-achọ ihe akụrụ m akụ nga ọ dị m ka o kwetechara na ihe okwu mana ọ sị m ga-ahụ otu uche hụrụ mụ achọzi ya n'ụwa achọrọ m ibu akpa m n'aka n'akwa ọwasị ị na-agba ofe aracha mkpịsị aka ị ga-afanye ihe n'elu njemeje ahụ chief ọ gịnị dị lekwuru ngaji m aga m chief ngaji ndo nwa m njem aga m ndo ei onye mere ihe ke ọ hapụ ama m ihe m ga-eme Rufus unu dere du chief ọbịa chakwala ị na-anụ na chief si Ojukwu o mere ọtụtụ afọ isi n'ụlọ m pụọ mgbe na-adịghị otu ọ dịrị m aṅụrụ m iyi na onwe ihe ga-echekwa mụ na gị ọzọ n'elu ụwa ka ọ gịnị butere gị ebe a Ojukwu ọ wụ eziokwu na nsi n'ụlọ gị pụọ kama agụrụ ga-egbu m ọkwanụ ka m nwee ike ịla n'ụlọ anyị leta onwe m letakwanụ nwa ị tụwara m ime ka ọ hapụ ịnwụ chere achọghị m ịnụ atụwaghị ime atụwaghị ime amụrụ nwa amụghị nwa maka ihe nọ n'ụmụ nwaanyị na ọnụ dị aha itekwe n'ime adịkwana ihe ọ na-egbu n'ụlọ eziokwu na eteele m ihe ọtụtụ ime mgbe mụ na gị nọ kama nke ịtụwara m ekpebiri m na m agaghị esikwu ya eburu m ya ruo ọnwa 9 wee mụọ ya ọ wụrụ agadaga nwoke alụkwara m di m aha bịa hụ nwa m n'anya nke ukwuu o wee kpebie na ọ ga-azụ ya mkpebi ahụ o kpebiri o mejupụtakwara na ya ọ zụrụ ya ya wụkwa na okorobịa Ojukwu
chere me ka mara na enwere nwa nwoke wa ọbara m nwere n'ebe m na-amaghị biko nyetụ mmefu foto na Ojukwu ọwụ na o nwere onye ị chọrọ ka ọ pụọ n'ụlọ a ọwụ Rufus n'ihi na Rufus wụ mkpụrụ mbụ gị ọ mkpụrụ gị ọwụ ime ahụ ị tụra m ọwụ ya wụ Rufus nwa m ọwụ gị nwa m ị ga-echeta mgbe anyị na-ede akwụkwọ anamachọ ọrụ na-agagharị n'ụlọ ọrụ dị iche iche achọghị m ka ị rụọ n'ụlọ ọrụ ọbụla kama achọrọ m ka ị rụọ na nke Ojukwu n'ihi na ebumnobi m wụ ka gị na ya nọkọọ ka gị na ya nọrọ dịka nna na nwa ka ị na-amata ya na-amata gị echerekwa m na chifu Ojukwu onye m na-arụ ọrụ dịka Gateman na-emepere geti na-emechi echekwara m na mpa ịma na a na-enwe oge ihe mere udu mmiri ji dere nwekwana ihe mere eji nwee ọkọchị chetakwa ihe m gwara gị na mbụ na mmadụ agaghị agbanarị ịnyịnya onye Rufus mgbe ọbụla ị chọrọ ma ebe ị ga-achọ m abịa ma ebe bela akwa chere ime ebe ị ga-achọ m abịa Rufus taa ụbọchị aṅụrị ụbọchị oriri na nkwari ụkwa sọsọ mara ga-eri ya o mara gị sọsọ mara akwari ya ebusola ndị agha ebusola ha agha mpa Chifu Ojukwu mpa m nwa mụrụ amụ awụrụ na nda weta waya gị weta university gị gụnwa ihe niile iji gbasha wọ pepa ndị iji agbashi ị ga-achị wee weta nga fọm wee wee gị n'ọrụ unu ga-agwawa chifu ihe mere medino ma onye a medino m ya ọbụla ị ga-ala chifu ọ na-ekwu eziokwu ọkwasa ahụ obere madam iko n'ike ọwasho ọkwasa ya iko ọkwasa ya iko ọkwasa ya ọkwa madam osi ihe odepụta ahụ na-ebogide ha ka onwe ya ma iru n'ume madam ngwa shabra la chaka ga nwa ngagoro itine nwanyị ya bịa wụ crayfish ọsụ mpa tawo bosa aṅụrị ọga ya shitere m ihe m na-eri jollof rice, sardine, and Titus. It's a eat cheese. None of that. Tea crayfish. You teach I give tea as yes. Cook to them yes. Go. Now, come. Go. Go. Thank you, sir. Hey! You got me on.